Igbo bibo, Igbo mulu nzemu ọzọ, Igwe credo arọbụna gwanri, ọmụ bịalị. Abịalụ mụ ka m kwuo okwu gbasalụ ụmụnne anyị bụ ndị dibịa ọdịnala eji na gọọmenti. Nke izizi gbuo dike bụ mbọsị ọgụ ka eji ama dike, maka na mbọsị ọgụ achọba dike. Mbọsị eji achụ aja ka eji ama ụlọ nkelenka nkata balụ. Ịma na mgbe ya bụ iwe bịa bido anyị asị gọọmenti na nsogbu adịrọ, evali gọọmenti ya alụ ọlụwa dịka ndị nchekwa obodo na ndị ndu na ndị mgbazi. Mana omego ofu ọnwa na-eje ime ọnwa na-abọ, ụmụnne anyị ndị anụnwa bụ native doctors nọ n'aka gọọmenti. Anyị anụbela anything about it, most especially akwa ọkụkọ na ọba, nwa onye ọba na ide mmiri. Biko ibe anyị na-ayọ gọọmenti bụ unu mara iwe jinu na onwebe kepu anyị nụ gbasalụ jebe na nala. Unu agba mbọ, gọọmenti nwekwa na unu na-achị, unu na-akọwa nke unu na-eme, unu na-akọwala anyị, maka na ọkwa anyị niile dị wee nwelie. Ọ bụrụ na emegidego investigeshon, megide nyocha, ọ bụrụ na olugo na nke anyị eje n'ụlọ ikpe ka eje nyocha, tụlee, jụọ ese, kọwaa, si menye ngwa ka emeghala ọdachi. Maka na onuminu agbawago, ndị anụnwa dị involve bụ nna mmadụ, di mmadụ. Most of them were employers of labor. Ụfọdụ n'ime ebe emechiche business ebe ndị mmadụ si eli nri. Anyị wee na-ayọ, mụnwa ukredo wee na-ayọ amala iwe jinu na ya la conclude investigation or result, kwuo ka amalụ si ma enye ngwa. Maka na ịma na gọọmenti bịa jide mmadụ, a na-egbu oge, ọ dịzị aka onwelu iwe dị n'ime, ọ dịzị aka onwe iwe ọzọ, ọ dịzị aka a plot against individual or a particular association. Biko anyị na-ayọ gọọmenti Anambra steeti nke onye isi ewu Prọfesọ Chukwuma Soludo, ọ gị wee onye ndu na onye nchekwa obodo Anambra steeti. Biko ọwụ na-enyocha gị n'ihe niile nyochache, si wepụ okwu court, si kọwaa. Anyị need the general public need to know, because ndị eji abụrụkwa na just anyhow people. Ha bụkwa people nwe followers, ha nwekwa followership. Because dibia ọwụ na practice traditional religion bụ worship ka ọ na practice. So that dibia nwekwelu ndị na-esie, nwekwe ndị na-ekwu ilie. So ka oji na-adị na ka na-efefe ụfọdụ, anaghị efefe ụfọdụ, si kọwaa ka anyị ghọta iwe ji nkịta ọnwụ na olugo na nke anyị eje kọtụ, si wepụ okwu kọtụ ka etinye ọnụ ka amalụ. Because ihe agwala anyị wụ na a na-enyocha, na a na-eme investigation. Ihe agwala anyị wụ na narawụ suspect 1 month and it's not funny again, you know. Si wepụ okwu court, elu na court ka ndị ọkaikpe tinye anya, ka ndị ọkammụta nọ n'ihe gbasalụ nchịkọta ikpe okwu n'obodo tinye ọnụ. Ka anyị malụ, we need to know
we need to know. It is the responsibility. As long as in una akpulugo mmadu, make video post to for the general public. Make interview post to for the general public. It is also necessary. No way kepu. No way was unu chopta. No way ko si aga. Una na-enyekwa anyị update. Ka anyị mali. Because so gborike wo mboso ogu achọwa dike. Mboso eji achụ aja ka eji amulu nkele nka nkata ba. Mana nna mulo nna ngwalụ m sị m na-egbuche mbalata ụsalụ ndị nwe ubi. Mana onye ọhụrụ ya eme ụwa ya agba mbọ kwụba aka ya ọtọ. Na-eme ezigbo omume, na-eme ihe obodo kwu. Na-edobe iwu. Idowe iwu nke Chukwu, idowe iwu gọọmenti, idowe iwu dịlụ mmadụ. Asị mmadụ nọ n'ụwa, wụlụ mmadụ na-amadụ yali. So n'ime na yo gọọmenti abụrụ iwe ọzọ, let us have an information. Ka anyị malụ iwe na-emenu. Maka na abịazi, o nwezi ka nsi aghọta the thing. Ana m afụzi the thing at something na-adịghịzi well organized. Something nwezili ebe mmiri si wee baa na opi ụgbọgụrụ ya. Let us know. Ka anyị malụ. Ọ bụrụ na o nweghị ihe achọpụta, let us know. Ọ bụrụ na o nwere, then let them go. Let it not be like no nwere any other thing not involved, because oyere atụ ụtọ na ntị. Maka ịma na ndị ntaji anya juru ebe niile, mana gọọmenti mana ụlọ ụka mana obu alụsị. Ndị ntaji anya na ndị ntagbu banọ n'ọdịnala. Ndị ntaji anya na ndị ntamu banọ na gọọmenti. Ndị ntaji anya na ndị ntamu nọ n'ụlọ ụka. Alụ na-eme ebe niile mana ụlọ ụka mana ọdịnala mana gọọmenti. Onwere onye dị mma n'azụ. And nobody is more pure than another. The most important, onye daa iwu sikwuo na ọ dara iwu, sikwuo iwu ọda. Onye anwa wo ọchịchị onye kwu utie. Onye anwa wo transparency in leadership. Na ime etega aka too much. And people that are supposed to be talking are not talking. People that are supposed to get involved follow up the case. I know how many times I've gone to the office to seek audience with my friends in there, and I was denied access to them. We need to know. From morning till night, from morning till night, and you will come there, park your motor, no any motor, we AC nature. I go you go off ya, Kujelian, you want to tap nature. Canada, still no way. Cover na social media how and the effort I have made in this matter. Mano, it must come at that effort. Or I am a taquampolo. Because that is a way Makawa will be this invitation of native doctors, arrest of native doctors. Odizako wendeji makabite. Mongwe kwalo tutu ndi native doctors so digasi iche. Nota kwanu. Ajulese. Abo diva na phone in the made invitation where for those arrest. Igotago. So biko do the working governor. Ndị ọdịnaka saken just ndị ọdịnaka biko let us follow this process keta accordingly duly kojina bringing about enmity between ọnụkwa na ọnụkwa ịnọleba na-akpa nkata ndị ụka na-atamu nọ nka ịnọleba na-akpa nkata ndị omenala na-atamu nọ ndị ụka wiye na-agba ndị ọdịnala mgba. Let it not be so. Onye ọbụla nwere right to fair hearing in the country. It is taking time. Ọ bụrụ na ọ onwego onye nke je court asị na ojegokwe na nekwenekwe iwe ekwu. No, that nothing has been done. None of them. Nwebele anybody. No information. Onye nke jele eje nata ka anyị na-anụ na ọ bụrụ ndị udo ga-achị ji ọrụ wiye kpụrụ onye n'ọnọma AVG. So we need to know. Makana government ya na-ekwu okwu
dịlụ mụ na gị. Anambra mama no mara mụ na gị o. Anambra chọnjọ no jọrọ mụ na gị. Anambra steeti mama no dịrị mụ na gị. Onye ọbụla tinye aka ka anyị dozie obodo anyị. Anambra mama no dịrị mụ na gị o. Anambra chọnjọ no dịrị mụ na gị. Anambra steeti mama no dịrị mụ na gị o. Onye ọbụla tinye aka ka anyị kwado soludo.